Gọọmenti Anambra steeti ụlọọrụ akpọrọ Nigeria Gas Infrastructure Company tinyekwazịrị Federal Gas and Power Limited nwere ọgbakọ ndị eji okwu ha agba izu banyere atụmatụ akpọrọ 24-inch pipeline project nke ga-ahụ na ikuku mmụọ bụ gas sitere Agbọ dị na Delta steeti wee gbadata Ọka ebe a ga-enwezi mgbo nlekọta na Ọnịcha ya na Ọka. Ọgbakọ ndị eji okwu ha agba izu nwere ọtụtụ ndị okwu ha na-ada gbowam bịara ya banyere atụmatụ ahụ ndị sitere n'ime ya na mpụga Nigeria ebe eleberere anya n'ihe ndị a ga-eme banyere ya bụ pipeline gas pipeline ya na ụzọ ka mma a ga-esi wee hụ na ọ rụrụ ọrụ ma mejupụta ebumnobi ya. Chibuzo Obidike nọkwazi oge ahụ. N'okwu ya, Gọvanọ Chukwuma Soludo kwere ndị ahụ nkwa na Anambra steeti ga-enye ha ọnọdụ azụmahịa dị larịị. Ya bụ gọvanọ onye ọ bụ kọmishọna ahụ maka kọmers na indọstrị Maazị Christian Udechukwu nọchite anya ya gwara ndị ọ bụ ọrụ ha ka ha gbaa mbọ nyochapụta ihe bụ ihe iche aka mgba na-emetụta ọnọdụ azụmahịa nakwa mmepe indọstrị nke obodo a. N'okwu nke ya, onye kọmishọna na-ahụ maka mmanụ na steeti a Barrister Tony Ifeanya kwuru na ya bụ ọrụ bụ nke na-adaba adaba na ebumnobi gọvanọ Soludo, kwukwa na ọgbakọ ahụ na-arụtụ aka na mmepe nke dị na mwunyite akụnụba. Onye nke na-anọchite anya Frado Group Maazị Kunle Robert nwere olileanya na ya bụ njem ga-eweta ezigbo ụsara nyekwara ndị steeti aka n'ụzọ dị iche iche.